Igbo ndị ọma anyị alọghachitela azụ n'obere ezumike anyị gara. Anyị marakwa n'ụlọ onwe na alọghachitela azụ. Ụnụ ahụgo ka o si aga n'iko mba Africa Nations Cup 2019 bụkwa nke a gbara na mba Egypt. Ọ bịala na njedebe n'ụbọchị taa anyị na-agwụnụ ka o si aga. Ụnụ ahụ na ka anyị si na-atụpe ya bụ gịnị azụ na-aracha ya bụ ofe dị ọkụ. Ụnụ ahụkwala onye ọbịa anyị nwere n'etiti anyị Maazị Chidebere Ogbuaja ka o sikwe na gịnị na-aracha ya bụ gịnị ofe dị ọkụ. Ugbu a ụnụ ahụ na gịnị Nations Cup nke afọ a abịala na njedebe. Anyị ga-elenyezi anya ka CAF siri hazie ya. Ha gbalịrị ha si hazie ka ọ bụ na gịnị ha gbalịrị. Maazị Chidebere, ọ dị gị ka CAF gbara mbọ n'ihu ka ihe niile si gaa na Nations Cup nke agbara na mba Egypt? Ọ dị gị ka otu na-ahụ maka egwuregwu bọọlụ na mba Afrịka bụ CAF, ọ dị gị ka ha gbara ezigbo mbọ n'ime ka amamaka ahụ gaa nke ọma? Aga m asị na ha gbalịrị nnukwu, na ya anụghị na enwere ndị nwụrụnụ ma ọ bụ na enwere ndị akụ. Echefukwala na akpọrọ Egypt na mberede, n'ihi na ọ bụghị Egypt bụ ndị kwesịrị ihostie. Ọ gara ikwesịrị ịbụ Cameroon. Emechazi asị mba asị akpọ Egypt na besi ha biko dekwe Cameroon enwe ihe mere unu a ga-emelie lenu ka stadium niile dị, ịhụ na ha haziri onwe ha ahazi. Ọrụba anyị a ga-enye anyị otu afọ ma ọ bụ abụọ iji sụchasịcha ahịhịa na ihe anyị kwesịrị ịmụrụ ihe site na ihe mere Egypt na-egbughị oge lenu stadium ka ọ dị ka ute ebe niile, ewezụga na uwe ọkụ bịara n'ihi na ọ bụ mba Afrịka bịa bụrụ oge udu mmiri, oge uwe ọkụ ji egwu. Ọ gwụchala nweghị ihe ọzọ, ma ihe niile ma transport ma ihe niile a gbara gara were gaa n'anya ya. Ndị nọ n'ụlọ oriri na nkwari onweghị nke nwere ntụpọ na ya, nwee ma nche echefukwara na ọ bụkwa mba Middle East a na-enwe ọghọm dị iche iche, ma ndị ọnwụ na sekuriti ya bụ nchekwa adịghị kpọkpọ. Onweghị ụdị ihe enweghị ike imefọ na mba Egypt, mana onweghị nke bụ na aga m asịkere na ya bụ bairo anyị ji amak bad a ga-eji ya mak good nye ndị CAF na nke ọgba. Ile anya ọ bụghị naanị nke aha, ị ga-ahụ na mba Egypt bụkwa ndị ama ama na mba Afrịka. Ịbịa na Afrịka n'ụbọchị taa, ndị mbụ a ga-akpọwa ha ịkpọ ihe gbasara egwuregwu bọọlụ gịnị ndị Egypt, mana ile anya ndị South Africa gbafuru ha na quarter final na round of 16 eriọdị quarter final round of 16 ka South Africa gbapụrụ. Ọ dịghị ka Egypt anyị mazi mbụ abụghịzi Egypt anyị mazi ugbu, ọ dịghị ka ha na-alazi azụ n'ihe gbasara egwuregwu bọọlụ. Ihe ọgụ a na-alụ na Egypt ma enweghị udo, anyị ji ekwulu maka udo n'ala anyị bụ Naịjirịa, o socha na ihe ga na-emetụtacha agbara bọọlụ Egypt. Ọ ga na-eme ha afekt obere. Egypt ebuola ya ugboro 3 dịkọtara ọnụ, adị m ka ha obuzuola ya ugboro 7. Ha bụ ndị bukarịchara na iko mba Afrịka. Ịhụla ya mana eche m na okenye ha n'idikwara reorganization tụyikwara na o buru ha aka. Ha amaghị na mba ahụ gbagburu ha, mba South Africa chichapụtara anya ịma mgbe mbụ anwekwaghị obere mba ugbu a na-agba bọọlụ. Nke bụ na ha gbalịrị mana mgbe ụfọdụ ihe ọghọm abịa, ị gaghị ama na nwere ndị na-abịaghị ọgụ na ha bucha ma egbe ma elu n'ala ma mma gị gbara aka gawa. Nke bụ na Chukwunna mekwuru ebere o meghị Nations Cup affect maka o nwere ndị ọ ga-akpọ bụrụ aga na-ahụzi mmadụ chaa na stadium, mana ndị Egypt eche m na ha mere ọfụma. Anyị na-atụ anya ihe ka nke ahụ n'aka ha n'ọdịnihu na-abịanụ. Ka ọ bụ ịdị ka nnapụrụ gị okwu n'ọnụ, ine anya maka na oge anyị na-emezi gịnị emezikwara pụkwarapụ. Ine anya ị ga-ahụ na mba Algeria meriri Senegal were buo iko mba Afrịka nke afọ. Kedu ka ị si hụ nke a? Senegal gbara bọọlụ gbakarịa Algeria n'ụbọchị ahụ, mana o nwere mgbe ịma na ịgbacha ihe niile ị na-agba na bọọlụ gị bịa nwee nke ahụ bekee kpọrọ lọk. Chi na-edu bọọlụ, enwere mmụọ na-edu ihe ọbụla. Mmụọ na-edu bọọlụ anọghị n'akụkụ ndị Senegal ụbọchị ahụ. Ndị Senegal gbara bọọlụ gbaa obi ha, ndị be ha ga-asị ha lọtawa na unu gbalịrị. Nke bụ na otu ahụ ka m si ya, mana ana m asịkwa congratulations to ndị Algeria deserve ka bekee si ndewo. Ọ dị mma, ebe a ka anyị ga-emechi ya n'ụbọchị taa na African Cup of Nations Specials. Tupu m apịachie ya, m ga-achọ ka Maazị Chidebere kelee ọhaneze ndị Igbo, kelee ha ọfụma, gwakwa ha ka ha na-ekiri ya bụ Isi Mbido Telivishọn. Igbo mmanụ, Igbo rienụ, Igbo ṅụọnụ. Biko ọbanụ uru anaghị eji okwu, anaghị ekwu
ogologo okwu n'ụka mgbede ọ bụrụ na ị naghị ele isi mbido telivishọn na Channel 172 na Star Times amanụ m ihe ọzọ ị na-ele n'ihi na ọ bụ ebe a ka a na-akọpụta kwa ihe ọbụla ị chọrọ ịma gbasara ndị Igbo, ndụ ndị Igbo, ọdịnala, omenala ndị Igbo. Ọ bụ ebe a ka ị ga na-ahụ ya. Ihe m ga-agwadebe gị bụ imekata kwa n'ahụ gị, ọ bụ naanị onwe gị ka ị ga-ata ụta, ị gaghị ata ya ụta n'ihi na ya atala ụkwa megide jaa eze. Ndewonu. Ọ dị mma, na-echebula na aha mbụ Maazị Edom Ikechukwu Samuel. Dịka m si kwuo, ọwụ na owere ahịa chọrọ ire ma owere ozi chọrọ izisa izigara mmadụ ma o were ezi ịchọrọ izisa mba ahịa na-enye gị nsogbu ire bute ya n'isi mbido ka anyị ere gị akarịrị gị. Gịnị ka ị ga-eme? Gị gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv ma gị weta na social media platforms anyị Facebook, Instagram nakwa Twitter na @isimbidotv. Ị ga-ahụkwa akara ekwentị nke na-agafe n'ihu onyonyo gị ma were ahịa chọrọ ire gị kpa ya bụ akara ekwentị a Isimbido telivishọn nyere gị akarịrị gị ya bụ ahịa. Echefula na aha mbụ Maazị Edom Ikechukwu Samuel. onwe m bụ Nwada Chika Iro. Unu eme na-asonyere anyị n'ihe ọmụma site n'ụbọchị ebiro Nations Cup ruo ugbu a. Anyị na-ekele unu maka nka. Biko na-esonyekwara anyị oge niile maka na Isimbido telivishọn bụ ebe ihe niile na-eme. Ndewo.